nakwa ọrịa Ben dị na gụchara mmiri na-esi ndu a na-arịgharịcha ka ahụ ya ha. O nweghị onye isi ahụ na-ekwenye ga-aleta ya. Onye tinye isi n'ebe ọ dị na ọkwụchi aka n'imi were ọsọ gbapụta. Ma ụmụnne ya ebutere Ben ini ọ naghị eriwalizi. Naanị nne ya na-atachi obi na-aga eleta ya, na-ebugara ya nne na-ehichasị ahụ ya. Ben anọkọta na wee hụ na ọnwa akwụnwala aka n'ụzọ. Nne ya bataziri ihicha ya ahụ, o wee kpọọ nne ya wee gwa ya nke bụ eziokwu na ihe donwere ya n'ọnọdụ ọnụ. Okwu a ka o kwuchara tụfe isi azụ ọ bụrụ ọnwụ. Arịrị ezu ike, Ben ezukwa n'ike. Ngwa bukata ocho gị ka ị nụrụ akụkọ, mana akwanụ ka ị ga na-esi akpachapụ anya n'elu ụwa. Ihe na-eme n'elu ụwa dị egwu, nke bụ na a na-ekwu ya n'ọnụ dịka ọ bụ na o meghị eme ma ọ bụ na ọ naghị eme, mana ihe na-eme. Ntị adịkwa adụgwa gị duga m ozi ma ọ bụ bịa ka anyị gaa n'ebe dị otu a, jụọ onye ahụ ebe ọ bụ. Ọ bụrụ na obi gị anabata ị ga-agala, ọ bụrụ na ị ga-agagodi ị ga-amụrụ anya kee nkwụcha gbadokwa anya, maka na kemgbe ụmụ mmadụ mụtara agbamatụ ya atụ kelee kentị ọba ji wee mụta efe nwa ebe ya ebe. Oge Ben nọ n'ogo nke 3 na mahadum, ọ na-achọ ihe ọ ga na-eme wee na-enwechata obere ego. Ben bụkwa na onye ma akwụkwọ ofuma onye ọbụla manya na ọma akwụkwọ. Ọ bụ onye ide ihe na-amasị. Ọ na-edegasị ọtụtụ akụkọ dị iche iche n'ihu akwụkwọ ebe a. Otu onye ya nwoke aha ya bụ Uchenna, ọ na-esogharị ndị na-eme ihe onyonyo. Ọ gaa na lokeshọn ha na ha ese foto o tinye n'ihu akwụkwọ ebe a. Ọ hụ otu Ben na-esi ede ihe n'ihu akwụkwọ, wee kpọọ Ben otu ụbọchị wee sị anya detara ya ejije na o nwere otu dairektọ na-achọ onye na-edere ha ejije. Ben eti ọnwa egbo na ka tụrụ aka etu a ka Ben si wee were akwụkwọ wee denwe ejije. O decha ya bụ ejije kpọọ Uchenna si ya na ya emechaala, na ya were ejije ahụ gosi dairektọ na ọ bụrụ na ihe o dere masị ya na ya nye ya ego. Uchenna si ya mba na ha abụọ ga-esi aga ka dairektọ hụkwa na onye ọ bụ mara anya ofụma na ọ bụ na ọ ga-ekwenye ọnọ n'oge a ga-eme ya. Obi atọ Ben ụtọ, o chekwa na anya na mmadụ na-akọ. Etu a ka Ben si wee kulie ha abụọ wee soro gawa. Ben amaghị na agwọ nọ n'akịrịka, amaghị na Uchenna na dairektọ akpaala. Ha agaruola ewetara ha mmanya. Ben amaghị na etiri obere ihe n'iko ya, agbanyere ya mmanya. Ben amachaghị iko amacha, o buru mmanya ahụ ṅụọ. Mmanya ahụ ka ọ ṅụchara ike ọgwụgwọ na-agwụ ya. N'elu aka ahụ ụra eburu ya. Ihe a bụ ihe ikpeazụ ọ ghọtara. Uchenna na dairektọ wee maa anya elu wee kpọọ ya ntu. Ọkpọ ya mabọrọ mecha ibe ya mabọrọ, azụ ya piti piti piti. Nwoke a na-edina nwoke ibe ya ka o mechara tete. Uchenna wee kọwara ya na iwu ha bụ na edina gị ịchọ onye ọzọ dina, na ata gị ete onye ọzọ. Ọ dịbeghị ka anya bụ Uchenna n'aka. Ọ naghị ejite anya ahụ Uchenna, ọ na-agbara ya ọsọ. Ọ lakpọọla n'echiche, ụra anaghị egwuzi ya n'anya. Ke ka ya esiga eme ihe dị etu a, ọ naghịkwa na-ebi ụdị ndụ a. Ke ka ya ga-esiga kpọrọ nwoke ibe ya rịa ya elu na o kweghị omume. Ka ọnwa ole na ole ihe a gachara, ike Ben amalitezere nwe erenwe. Nakwa ọrịa Ben dị na gụchara mmiri na-esi ndu a na-arịgharịcha ka ahụ ya ha. O nweghị onye isi ahụ na-ekwenye ga-aleta ya. Onye tinye isi n'ebe ọ dị na ọkwụchi aka n'imi were ọsọ gbapụta. Ma ụmụnne ya ebutere Ben ini ọ naghị eriwalizi. Naanị nne ya na-atachi obi na-aga eleta ya, na-ebugara ya nne na-ehichasị ahụ ya. Ben anọkọta na wee hụ na ọnwa akwụnwala aka n'ụzọ. Nne ya bataziri ihicha ya ahụ, o wee kpọọ nne ya wee gwa ya nke bụ eziokwu na ihe donwere ya n'ọnọdụ ọnụ. Okwu a ka o kwuchara tụfe isi azụ ọ bụrụ ọnwụ. Arịrị ezu ike, Ben ezukwa n'ike. O wee bụrụ etu a ka esi wee were Ben wee gbazuru ahịa. Gee m ntị, bịa duga m ozi na-akpọrọkwa mmadụ ala mmụọ n'ike. Ihe ụmụ mmadụ mụtaziri ugbu a ka ha asị gị bịa ebe dị otu a ị gaba kpọrọ mmadụ elu adịkwa mma. Ọ bụghịkwana ihe ọ bụla e wetara nye gị rie tụọ akparị gị nga ihe ahụ gụọ gị lakpogoro ya rie. Ụwa anyị hụrụ dịkwa njọ. O nwekwara ndị na-achọ ndị ha ga-eji agbazuru ahịa. Ekwekwala ka ọ bụrụ isi gị bara n'ọba ahụ ekere ede, ekwekwala ka ọ bụrụ gị, maka na ihe ụmụ mmadụ mụtara ugbu a kakwa ha ahụ. Ntị adịkwa, ya gazie.